ekele ebe asị m eji mgbe anyị arịla anyị na mma na wọchị anụ awụ eze nwaanyị sọ I
kanda kudi oge patike asino jewo ekwendo iriye asini jewo mawune bawya obite ajabundo okawele ajabundo ekwendo oye wori bobo biye ajabundo oderedo oye wolu bogo mini na biye ajabundo oye wela wele ajabundo ekwendo ona jurodo ebe no buti kwego ya kadi tuya ona kwalo obodi chano zo ego ibo ne kalala ona kwalo ya kadi kalala apa biyo sese nipe jele ngena pa mune oye na mama ode bujaliye akwa kuna gogo na dugo debo namu ijel gogo ego ibo sina nana wala egbe dede yeye ni tage asilele ai je gogo asile je gogo ego wendo never mind ka robe ibo yo lo wego owele ego ibo je la ba je go owele ego bolo ku tami na go alo kuno kuna be yaja bolo ye Uba mi bulo oye gaze Uba mu ba wo mu paja Ebe we Mbo une ebe uya Ajogi solwo Ajogi solwo Ebo we ogo obodo oriri asịna ije gwa ọgwụ asịna iburu mmadụ ego gị ndị ọgwụ o nwere nke na-eme na nkịtị agba aka ji n'afọ na-ada onye nwere ego obodo onye bụrụ onye nwere ego gwa yiri ya kwururu ya eji iwe agba obodo ka nna gụdị ejiri iwe ahụ onye ụlọ n'iburo Ebe ga buru igbo okwu ego onye ji ndụ ya akpata ego ya ka nna akụdi nwoke kpata ike si na oje gwo ọgwụ atụba ga-ewe bi n'azụ ụlọ anụ ụda ahụ mewe mmanwụ na-ebe ihe oge ya na-eme n'ozu imi ya maka na o nwere onye ọsọ gara kpata ego aka nna akụdi ego mgbe nwoke kpata ike asị na oje gwo ọgwụ o nwere ibe ike bụ uwe kpete mgbe ihe eriri ndụnụkwụ si na ije gwo ọgwụ ekwuru ọnụ asị na ịnọ nkịtị ekwere eriri ọnụ oji abụrụ na obere nwe onye bụrụ ugo karịa onye bụrụ ugo dee na oye ọ na-edu ugo ka ebe na-akpali na nwata gị
asị gị jelụwa ọgwụ asị na ọ bụ ndị ọgwụ asị gị kwuru mmadụ ma ọ bụ kedu ife imere efe onye medikata efe onye nwere obi ya kpata ego ego bụ mma ego ka ejila n'ụlọ haba odogwu dị n'obi santa kudi efe onye nwere ya na-eme haba ịba ejila na-asị ya zụta ofe na anụ ofife ego na-ata ka eji esi egwu ya ogwe na-atara achịbe ọ bụ na nwoke mkpata ike wee nata ebebe ndị mmadụ ekiri nwunye asị na ọ jelụgwa ọgwụ asị na ọ jelụgwa ọgwụ eyieri mmadụ isi okwu ihe jọpampas si na ọ jelụgwa ọgwụ asị na ogburu mmadụ ebe esori mmadụ asịdenti n'ezi o kwuru ihe ebuo ya ọya ọgwụ asị na ọ jelụgwa ọgwụ asị na ọ jelụgwa ọgwụ asịrị igburu mmadụ haba since na Facebook so kwa ka mbia last year March abi April so kan da ya bi izim ka na keneza nwa so kan da amalo nne bia alomo wana na bia alomo ya ku ya bi ko na ifama da me na ndo si ifama go stand ti lo papa o mo fama bu gaba belo gaba kwa hu kwa spani ifama ya no kwa believe ko so no e believe you go take Inspire Messi that and Nakwa, all the one that half difference throughout last year, you share in I didn't want to was a week, and then I bought a man. If I'm weak, 1 week ago, then I want a woman on the buy also. Where you come and I do the go, woman I do before Cardia. So I'm a woman, come I got a woman. Dallery neck and then the open I got there. I didn't believe we don't know. Young man, young man, young man, young man was after me. Young man, and I was getting that was I forgot. Need interest at the one man, Omogonde, Gabamba. Open you would have mother, there was 20,000. Mother, where's your Gabamba? You would have run a mother, there was 20,000. Mother, where's your Gabamba? Then a Madame Galimba. Any Madame Melaba, William Belle, Madame Galimba. Only Janada was 20,000. Leave I was done on them. The men are not you work on the moon. You work on the moon. We don't know what you want. I believe that here is going to work. Because Nagano MC, Mama Bana MC, Abari, because I am kind of Koda not a very good. One of them are not here, but we say what? Okay, then move. Oh, yeah, you can make it, Jimalia.
He is the one somebody gave me this year. Okay, make it 500. He makes a work back on 200. 500 to 1,000. We need a year. We need a year, child. The guy they give me. Oh, yeah, they're gonna we was there. Hola.
Please, you have to appreciate good things. When I see one, I appreciate. Nwoke mbise jụ ajụ nakwa ihe a na-akọ sọsọ afọ ya ịba mbuli nwa afọ ya talk of ibuli ukwu ndị Nollywood a they will not cease to amaze me. Hey, ogene chelo no ka nwoke yipụ akwa hapụgodi ya ka o yipụ akwa ọkụrụ si hey Jesus hey ọkụrụ si agba otu a ka esi agba mgba ọ bụrụ otu a ka esi agba mgba ọga yipụ n'akwa afọ ya ekweghị yipụ akwa alụme Lome. Afọ ụdọ igwe ya ibu akwa ngwa gbabazie mgba gị na Emeka nwa arọ ngwa na ose etie ọ bụkwa Emeka nwa ka alọ nke Emeka nwa arọ na-enye mkpọtụ ọ bụ onye isi amana m onye nke ọ bụ ya bụ Undertaker ndị ya akụwakwa ibe bụ isi dekwenu nakwa dị mkpe na n'iyi hey, million wilo. If ndị Nollywood na-abọ ike, si na ha na-agba mgba. Oh, Oruana. Toronia no kodi ayi. Kone ku kan kwere tare ni. Ne yo na aka. Nna ike agwụgwọ ndị a ume ji amụ nwa dozi. Ume ji amụ nwa no dey again. Chai. Ihe ndị anyụrụ. Ọkwefu na Emeka alọ. Di bari. Biko, abu ni neba, itu nanti drama group. Drama, get ready. Ndi drama, are you ready? Nani wadi bianyana. Ndi drama, be ready to display. Ndi che, eje wine sobali, become ready. Wadi bianyana. Alright, Biko, I na ko bata ndi drama. Dika ndi drama na bata ndi news. Wadi ready. The news, akụkọ Biko, anyị achọghị igbu oge. Mmemme akwadoro ya ọfụma. Mmemme akwadoro ya ọfụma o, ada amara ihe ama. Ndị news ka na-akpọpụta after ndị news. After ndị drama bụ ndị news, mana nke ọbụla dị ready ebu ụzọ mee ozugbo. Ndị news, ndị akụkọ ụwa, ha adịgo ready. kwesịrị nwanyị oriakụ ihe na-edere ahịa ndị asịrị na-akwa ichie maazị afụrụka mkpa afụ mkpa onye ọ dị n'aka ya libe adị ama echi ama. Anyị wee tụgharịzie anya n'asụsụ Igbo gee na anyị ntị n'olu unu nụrụ ihe gbọrọ anyị isi akụkọ
ọhaneze ndị Igbo ndewonu, ndị nze na ọzọ ndewonu, biko nke onye chiri ya zelo. Anyị si ka anyị were ohere a kene ọmarịcha nwa ikorobịa Bushi Prince Dr. Chukwuemeka Nwakalụ nke unu ji mmiri ewu iro were malụ n'ime Igbo Ariam Ọkalakwụ egedege bi n'Agbụ ya wee zọpụta ọtụtụ ndị mmadụ na obodo Igbo Ariam nakwa mba ọzọ. Okike Abịama sitere n'aka nwa okorobịa wee chụọ maazị Agụụ nakwa oriakụ ya bụ enweghị ego nakwa ada nwaanyị bụ Itimpataka Ukwu Elu Ala n'obodo Igbo Ariam nakwa mba ọzọ. Ma ọ kachasị n'ebe ọtụtụ ndị ichie nwoke na ichie nwanyị, ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa, ụmụ agbara nakwazi ebe ụmụntakịrị nọ, ụmụ nwoke na ụmụ nwanyị eze nwanyị Sọbalụ wee jikọọ aka ọnụ wee anyị wee na-asị ya na Chukwu Okike Abịama nakwa Chukwu Okike ọdịnala a na-agọzi ya na oriakụ ya bụ mmiri dole Ijeọma Nwakalụ. Nnukwu mama ya bụ oriakụ Stili Nwakalụ nke eji onye nwe ego onwe aka nna wee mara. Ọhaneze ndị Igbo biko ka ndị ụlọ ofu ajụjụ. Ndị enwe ilo na ezinụlọ ya ga-enwegokwa ụmụnna kwa na ha enwebeghị. Biko Nadia ime omume. Eze nwaanyị Sọbalị Babadu, eze nwaanyị Sọbalị Duduba, eze nwaanyị Sọbalị Okengene nwere akụ, eze nwaanyị Sọbalị Omenogbenye ihe ọma, eze nwaanyị Sọbalị arụsịgoro obodo oyibo, eze nwaanyị Sọbalị ọkarịsị nwere ibu, eze nwaanyị Sọbalị ara na-azụ nwa, eze nwaanyị Sọbalị o mere nwaanyị agọ ọtụrụ Otherwise, so I don't get any barrier. Obute ọdịka ọma ngwụ agụ, ọgwụkwa agụ ọdịka ọma mbute ọzọ. Eze nwaanyị Sọbalị gị inwe aka. Eze nwaanyị Sọbalị enyere ọtụtụ ndị mmadụ aka. Ndị si obodo dị iche iche nakwa mba ofesi. Eze nwaanyị Sọbalị mere ha ọba ya anaghị ekesimite n'ime ezumezu Sọbalị. Anyị onwe anyị bụ ndị nta akụkọ echezọghị ikele onye isi anyị ma bụrụkwa chairman anyị Eze nwaanyị Sọbalị home and abroad. Ichie Osa Anyanụ Mmụọ nke eji ọchịagha Ụmụodi onwe ya na-atụ egwu wee mara. Ya nakwa vice ya bụ Nnanna Ọnụmba nke eji ụdara na-adala ọha na Tọki wee mara. Nakwa ndị ọzọ ya na-arụkọ ọrụ dịka sekretrị na vice ya, chief provost nakwa asistant ya ma echetaghị ndị ọzọ. Anyị na-asị ha na ọ ga-adịrịrị ha na mma n'aha Chukwu Okike ọdịnala. Ọkpara ya bụ ụjọ akwụkwọ nakwa ada ya nwaanyị bụ Itimpataka Ukwu Elu Ala n'obodo Igbo Ariam nakwa mba ọzọ. Ọhaneze ndị Igbo, biko nụ ka anyị gbaa aka ahịa. Mana o nwere mmiri Igbo Ariam nwere a na-akpọ Nsọ Abalị mụ. Kọọrọ m akụkọ mmiri nweni nwere agadaga nwaanyị nọ na ya na-akpa ike. Eziokwu, mmiri nweni na-enyekwa nwaanyị aga nwa. Mmiri nweni na-enyekwa nwa agbọghọ di. Mmiri nweni na-agwọ ọrịa dị iche iche. Ọ na-agwọ poizin, ọ na-agwọ ụlọ ọkpa, ọ na-agwọ elephantiasis. Kekasị nke bụ na ị chọrọ ego bịa na ya o bunye gị agadaga ego. Akpata oyi eme amagharị. N'ọrụ ihe a dị ka mgbe na imere ka mmadụ. A na-aga n'ụlọ mkpọrọ ezinụlọ m
Kedu ụlọ ọnọdụ na-aga n'obi azọ nwaanyị sọbalị kịta kịta mgbe ebe agbasibeghị. Child, this is wonderful. Maka alụ butere ọgwụ wee kpọọ ya sọbalị nakwa ndị si na ọ na-ana ndị mmadụ akara aka ha esigo n'ụzọ aghụghọ wee bịa na ya bụ sọbalị taa. Ọhaneze ndị Igbo, biko na-eri anya n'akụkụ gị imetụ ya aka si ya i metere bịa. Nke a bụ maka ọnwụ. Ọnwụ egbuola Maazị Asịrịbakaute na agwa oriakụ ya bụ Ekworo n'ime Igbo Arịam Ọkalakwụ. Maka mmemme akwamozu ha. Mmemme akwamozu ha ga-adị ma ọnwa Jenụwarị gbaa mkpụrụ ụbọchị 7 nakwa 8 ya bụ ụbọchị taa. N'ebe ahụ ka anyị ga-asị ha jeenụ nke ọma. Aja agụ ga-ahụ ụgwọ, aja agụ ga-ahụ ụgwọ. Adiu Asịrịbakaute, adiu Ekworo. Ka mkpụrụ obi unu bụ ndị chọrọ ịkpasa obodo Igbo Arịam zuru ike na ndokwa. Greatest lecturer. They are making us proud here. Ọ kwụọla ka ọ ha anyị n'ọnụ. Oriakụ Gịnị ka ọ na-achọ? Ụmụ nwaanyị sabụ. Ụmụ nwaanyị esiga. Gịnị ka ọ na-achọ ahụ ya ahụ? ngara kwesịrị nwanyị. Oriakụ di ya na-ejere ahịa. Ndị asịrị na-agwa. Di amasị atụrụ ka mkpa kwụ mkpa. Onye ọ dị n'aka ya libe adị ama echi ama. Ka ọ bụ ọnụ ndị ọma na-ege anyị ntị. All of us, they have just cried. Lola na die. Okay, can gala kwese no one. Ofe ni akwa. Na achọ buku nwata. Bala de buku. Nwanyị, nke bụ. Onwe do nwanyị pempe. Ukwu onye ahụ backbencher. Onwe ibe dị ya. Eh. Kọọrọ na n'ogo si aga. Ene kwuru m anya dịka ụmụazị a na-agụ akụkọ ụwa uwe na-akwụ Asian Rich ụmụazị kpatazila eluigwe kedu onye a na-efede ego bụ ji iwe onye a na-eji iwe na-eri ego ọ dịka ego akparịga ego o ji iwe eri ego biko si jụtala m afọ ya oha ekwuregwu bụ ekwuregwu ọ bụrụ maka ndị news bịara ebe a ihe a nyere news ahụ 20 minutes deten na-abịa mgbagote n'isi ma ihe metụ isi njikọ ụlọ obu mgbe dịgịrị na-achọ ezigbo nwa sọba in diaspora ezigbo mmadụ na Istanbul ọ ndị ji egbu igwe eko ha ji igwe eko ọ sị na ọ ya agbara mfe tata nghọta na ọ na-eme onwe dị nwanne zọba onwe gị ọ bụrụ anya ka ọ sị zọba onwe onye ọ na zọba laịt adị bụrụkwa Sista anyị bịara ka anyị ji ego oziọma. Akwụkwọ nsọ mere ka anyị mara na onye ọbụla anagitere Jizọs Kraịst dịka onye nwe ya ga-eri ya ndụ ebighị ebi. Sista rapụ ụmụ mpịapịa chi ndị anyị na-efe bapụta Jizọs ka Jizọs ka ọ ga-abụ. Yes, sista. Ndị ụka. Asị gị agwụ nke juru gị arụ unu juru unu arụ na-akpagharị. Sorry, ukeribu n'isi. Chekwa m ntị. Sista, hapụ ihe ndị a n'oge ere. Sista, bapụta Jizọs Kraịst. Bapụta Jizọs ka Juliana. Juliana, ị na ụdị? Ọ gị gwa nwaanyị akwa. Ị na-adị gị ibi na Lagos.
Igi na-asụ pụtụpụtụ. Shọpụ ahụ nke gị akwụrụ na nwaanyị a ji okwu. Mụ na ahụ ụlọ na 33 nke gị otu iri ahụ o nwere nke gị o nwere ụlọ ụka ụmụ na-aga a na-akpọ onye isi ebe ahụ na GO. O ji ọrụ wee jide unu gacha ebe niile unu na-aga mmiri ma unu agwụcha unu ọsụ unu weta 1 million seed. Bụrụ na nwaanyị a ji olu ka m gwa gị, ana m agwa gị taa o nwere ogugu alụsiri na bụ na a na-akpọ ogugu o nwere ọbụ ya o wee mebie ogugu a ihe nnachi unu ịgwa unu kịta nke bụ ọnwa abịago. Ana m asị unu kịta Agnes ka ebe ị na-aga ụka eligo gị isi sorry ị nụrụ dị 10 years ịdị ma ọ pụọ eze nwaanyị malụ gị ihe ha eme ya iwe nyere amosu o wee bata. O nwere nwa ịmụrụ fis 2 years ago a na-akpọ Chukwuemeka ọkụ wee bịa gbuo ya ise biti. Ihe na chiwe nkịta anụma bụ ọ bụrụ na ị mere eze nwaanyị etu a si wee zụpụta ana m asị ọ bụ na ka ọ ha m n'ọrụ chegharịa ọ bụrụ m ga-echegharị. A na-ekwu ọnụ asị na Holy Ghost fire ọ ya gbawa onye o tikwara isi mmọnwụ. Chineke mee ọ gịnị ka anyị ba na-eweta m ego dị nchi alụ ụlọ ebe ihe niile na-eme gbasanara mgbakwa mba ewu amata m igu n'isi ma nkwa otis ogbu onye gbasa ndị na-atị atụ ọkatị ma kpa mara nwure chaka ma kpa mara nwure chaka otu ọgbajie pastọ otu ọgbajie ife emebigo ka ebe na-eme pastọ igwu n'isi otu ọgbajie ka ebe na-emezi nna m ka na okwu nkụtara akara m okwu nkụtara mgbara ọchị ka esi alụ ka ebe na-eme pastọ ya otu ụbọchị mara ọzọ ma ndị anụmanụ ewetara ụgbọ okpurukpu ego dị nche na nke gị kwa ha nwa Chineke ha agbasasigo membas m niile agbasasigo nke a bụ obere njọ ịma na oge atọrọ ụtọ obi ego gwuru mana ihe ya emekịta bụ na ọ lere ọgwụ mgbọrọdọba ọgwụ ahụ mgbọrọdọba bụ mbuli eburu gị ị nọ n'ụlọ iruo n'ụlọ ụka unu ibuli adọba n'etiti ụlọ ukwu iwe ọbụla ukwu bụ n'isi ọgwụ ahụ nya ya emepụje ma ndị ọbụ ma ndị ochie ndị niile apụrụ apụ mancha ya agbazu n'ụlọ ụka gị mana ị gaghị na-eji agbagba afọ ihe bụ 100,000 ka mmebele ọgwụ alụghọlụ ka mgbarọzi anya mụkọ azụ n'anya ekwe ozewu onwe ya gbasịrị na atị atọ otis ma kpaa mara onwere mara onwe chaka ma kpaa mara onwere mara onwe chaka ma ka mara nwere mara nwụchaka ozewu otis ihe bụ ọgụ
ibuli elu n'etiti ụlọ ụka gị ibuli ịdọba n'etiti ụlọ ụka gị ibe ọ bụla ikwubi n'isi ọgwụ ba niile ya emekpu ma ndị ochie ma ndị ọgwụ ndị fulafụ mmadụcha ya ya gata azikata pastọ ka mbụ ego mbọ ịtọ ịnọ ise isii ise blọgụ nwere ọya mere gị nation Bemeli abụna ọnwụ na mmegbu ọnụ ha n'ọnụ ihe blọgụ ka ị ga ịmara onye mbụ jee ya nke ọma o ego kpuchi ọnụ ego kpuchi ọnụ nkụzi anya ị ga-enye ụlọ ego dị iche ego kpuchi ọnụ biko kụzi onye esi idu n'ụlọ ụka gị ị na-arụ n'ụlọ biko zie n'ụlọ m ga-enye ụlọ Pastor, ọ bụ gị na unu na-enye ihe na-eme ebe a taa ọ ya dị unu ka ọma jiji ihe abụrụ elu onwego onye nke ndebekwere bụ pastọ nke m na-esi osi dị na nke ya ma enwetakwa onye ebe ntere gwọrọ ọgwụ nke nwere ya zuo anyị kpata iru na iru pastọ nye ihe na-abịa agbara ogiri ebe m na-agbara ụkpaka ei pastọ ime ncha mgbana ekele gị ihe mere na-ebo nze mụ ibie nze nwude nze na ala onye ọbụla echicha aja baa ụlọ mana ofeke patuo nze agụghị ihe eji eme nze gwa ndị nze ọgbara eziokwu otu a ka ọ dị warriors dance traditional Igbarian warrior dance. Warrior People, dance. if you are ready now, take the stage. Take the stage. mana ọ bụrụ na ha adịgo njikere kịta ha bịa perform ozugbo 5 minutes Ọnwa na Asaba ya na lọọlụ ya ha ebilie mere ka ha si eme. o tego n'ọnwa ribere ego otu o si Ọnwa na-eri ego ka ochie moto. otu o si eri ego ka ego si abatara ya ọnwa ụmụ eze nwanyị sọbalị awele ndọgbu onye were awele adịna ojelugbo onye were oti adịna ojelugbo onye were utu ego mmiri na ojelugbo onye were utu na ojelugbo ego onye ego onye ka dị chi ya mma mmadụ na-eji ibi ya onye egwu ebe ọ na-eje onye egwu ebe egwu oluwe aba mmanụ oge ọdụ na-ehiri Nene ka mmanwụ na-akpe aba mma studio n'ọkwa mmanwụ na-eme ebe ọ marụ ihe o magoro ndị iche aba mma asị gị soro ọgwụ efuowe ndị ọgwụ asị na-eje ndị ọgwụ aba mma ndị ọgwụ mmanwụ na-ebe ụlọ aba ịba Never know you go there, getting him out of the window. I'm not about them in the man of the window. Not just everything. But you both have my life for something. I could go the food. Ha! Eba! Oh, somebody else in our life right now. And they both never. Okay, but they do. I said, no, you're wrong. I said, no, you're wrong. I said, no, you're wrong. Hey, man, you did that. The battle scene is over. They don't say me. I go with the man of God. There was Joe. But I go listen up when I'm a woman. I get wrong. I said, you're wrong. The broken dog. Jadi female, asing itu mati, asing jalan wabu, emasi doa ekor, jadi female, aku tidak pernah lempar, oh nama, ya kan apa, alo ini lewat, jalan wabu, bentuk, kau di sana musuh, bentuk jalan wabu, apa boleh bawa jalan wabu. Jíjẹ
ndo ga-adịrị mma oge ekweta ike mmanụ na ọgwụ ndị ọgwụ mmanụ na o jelụgwa ọgwụ onye ọya ọgwụ haba ebe ego ụlọ ịgba mma ọgwụ mụ oge ebugede ndị odo ndị so n'igwe na-eme ndị gwọrọ ọgwụ ebe onwe ndị ọgwụ ndị kpatara ike si na abụ ndị ọgwụ oji bụ ozogbo ihe ego wagụ na nsụke onye weze ọgbala na nsụke eke oliva plaza ozogbo moto sajilari nke oliva ozogbo ihe ịmọni asị na ijelugbo ọgwụ ekori onye ọgwụ haba ebe bụrụ maka ekene ọdọgwụ eze ndị ya chifu eze ndị ya gbasiri wili ebu wepụ na ndị eri owu n'olu mgbasa kete mmadụ ọdọgwụ wili ebu alụsi n'olu ọzọ ome mmadụ ọgbọ olu mgbasa agba ibu onye ọgwụ o si mụ kenere ya lụrụ ya ede mo masi ogodi mo fi di ya buri ya fún ya kere mu oyi keri owu alusi egodi agba ìjọba ọgwụ haba o si mú kẹ̀kẹ́ ya chief doctor edosi ọbasi ya honorable president general awoyi keri owu welfare association ye iga diri mu oge mmọnwụ ndị so n'igwe na-eche ogiri ga-awagowe heba oge na-eze bụ chi na-ede amarụ eherie kristin n'iwere ọmasị ewere eze ndị igbo n'ọjọ Lagos steeti niile agharia onye seti akwa isorugbo ọgwụ heba eke eze bụ chi n'obodo sara eke oze ọdụmọdụ ahụ na mkpagbu ya na Anambra chairman fadoguma oyi na gasi na Anambra steeti onye ọbara ojure agana sọnde ịga adị akpa ịbụ onye ọgwụ etu onwe ndị ọgwụ heba ikpe ya ikpe mmemme na-etufu elu oji ala ti egbo ya eze duru gburugburu Anambra steeti n'ihe adịghị eze adịghị igwe ewu ikolobịa heba ebe ozi obi nna iwe eke ya mee onye ọsọgbọ ụwa gị ba iri ibe eke ya mee CEO Galama Nigeria Limited Cosmetics Nigeria ebe ọdọgwụ na-atụ egwu ya agba ijelugbo ọgwụ agba ibu onye ọgwụ iwe eke ya mee onye mkpagbu onwe ya agba iso n'ọmaba heba oge na-eze bụ chief ebi eke n'akọtumba ji nke n'odogwu egwu ebelu oji na-esi agwụ ọgahịa ladajere obe ya osi na-esi agwụ onye bụ mmadụ CEO Septemba Nigeria Limited ya na Mercedes ga ya ga-eji mgbago odokwuchie ga agba ijelugbo ọgwụ sakotumba odogwu heba ege na-eze bụchi eze nne odije oke osisi na-akpatete managing director Siloto Nigeria Limited na
Oye, Mauro.
ana ejidere ike onye ma onye ọbara oturu eze dibe ma ijelugbo ọgwụ onye ego na mma mụrụ agwa ijelugbo ọgwụ asị na ịkpọ onye ọgwụ ego na-eze bụ chifu sa matu sekwe agụ ego egwu na mma gwụrụ ebe na-atụ na-atụrụ ego onye ego na mma gwụrụ ga-yiri agadi egwu na mma agwa ijelugbo ọgwụ esuo gị ndị ọgwụ ndị mara ọdụ erika nne onye ego na mma ego na-eze bụrụ ji ike eze otubu ụlọ ndị ihe otu ukwu na-ekwuru mmiri ezigbo ya obodo agama na-ekwuru mmiri ebe ndị landlọdụ na chiri mara dị shọpin ibe iji onye kwuru mmiri na lagosi ka ị na-achụ ego ijerugbo ọgwụ ejesi na gburugburu oge mara ibu ya banyere onye kwuru mmiri akwa ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ebe ndị iwe ụlọ masịrị onye ọgwụ ga-ekene odogwu oji ifufe oji oke chukwu atiri ihe onye masọpụ ite gịbe yiri oge osiri ọkụ ụlọ eti Nigeria Limited oji oke chukwu alabakọ na agwa o jerugbo ọgwụ ego ya onye ọgwụ ego ya ndị ọgwụ ebe ego eze obodo nnepụ ego eze bụ nke n'igwe eze ọhụrụ na-esi n'igwe egbe ozuke wepụye egbe ọgwụ gagana egbe ọgwụ na-efu mgbe onye ụlọ igwe bịagiri asị n'ije gwa ọgwụ egbe mmadụ ike ibe ya gwa aka na onye ụlọ asị na ịbụ onye ọgwụ asị na ịbụrụ mmadụ egbe oge egbe azụ ọgwụ ọgwụ abịa ebe n'olu ya na-etiri ọsọwụ onye bụrụ igwe mma egede mmanwụ onye ebe obodo ga-anaghị egborugbo arụpụrụ agụ gị na-arụ ka mmanwụ na-agba egede eze ebuwe chifu ọgụdụrụ nweke onye egwu n'oge egwu na-eso oge aka ji ofo nke na-agwụ aka ji obodo yiri m ozo mgbeke odokwu na ijerugbo ọgwụ ọgụdụ nweke dịbe yiri m aka na-alụ ụlọ dị mfe oge ezuo ya n'ihi ezigbo ya obodo agwa ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ọgụgụ nweke bụ mmanwụ na-ebe alụ ege eze bụ ụba chifu chukwu nyekwu wege liwe afọ ibe yiri mayo nagrate andolu banyine ofu nwa bụ jide ebube gịbe yiri egwu egwu jide ebube na South America gịbe yiri m agba ijerugbo ọgwụ CEO niile chọ limited gịbe yiri ezigbo onye obodo nna oze zamụ na-eke oze zamụ na-eke ọ natara dịka ma gwa onye bụ bie ọ natara dịka mma enwere ifu Michael wepụ nna beghị
ibu kojuku okokwe ekoji meleze n'enugwu ukoji meleze onye enugwu asị na ijerukwa ọgwụ asị na ijerukwa ọgwụ ekoji ndị ọgwụ oge nwoke na-ata akwụkwọ ekoji meleze na-ata akwụkwọ n'oge ebu n'okwu na-agba mmiri na-agba oge afụrụ ya oluka ọ batara ego asị na o jerukwa ọgwụ asị na o gburu mmadụ mmọnwụ na-agba ahụ aja ekwe ọgwụ alụsị ego ụbọchị nwere eze okokwe ebe ndị ọya nwoke egbochi mara eze n'enugwu ukwu na ukwu dị ya asị na ije ekwe ọgwụ onye ime kere na ọya adịrị gị mma etu oge ndị ọgwụ ebe buru ibe mmadụ eburu na egede jewe na m na Anambra eje gede tinye Pita na so oze eze na-ebube na Anambra oze eze na-ebube na Anambra yiri akwa ijerukwa ọgwụ asị na ịbụ onye ọgwụ oze eze na-ebube na ịbago mmọnwụ eba ịba eze ibe ụlọ aja na Anambra oze oji ego ebe ọtọ na Anambra sị na ijerukwa ọgwụ ezigbo mmadụ adịrị obere ọzọ mmọnwụ na-agba anọ eba yele eze eze owere akụche eze bụ kedu ibu sọmụ ya nne oge n'ime n'eze owere niile onye ji ebe betụrụ mmanụ ajọtetụrụ n'oge steeti ka ọ na-achị egie sọmụ ya nne oji ese moto bịa yiri onye ego oji ego moto sọmụ ya nne oge n'ime nwa n'ofu ezi owere odogwu oji moto moto na koto tule asị na ije ego ego onye ọgwụ onye ebe obodo bụ oge kere ebe klasị ọgwụ ebe odịna bụ ya na mgbawa abalị ya oge tụbara njem eze ọma so na-ebi ya ewe ego n'ike ya yiri ụzọ ọma agwa etu egwu nwa abụọ ya ọgwụ agwa na-atụrụ egwu ụzọ ọma onye ọgwụ agwa obi mmadụ n'ọgwụ CEO Adekoro St. Milas ụbọchị na South Africa niile ezigbo onye ego asịrị chekwa ọgwụ ego obi ndị ọgwụ agwa egwu ndị ya ịmara ọgọ gawa ndị mere oge erika onye si na-efu onye ọgwụ ego ya gbawa na anyị ga-na-eriri anyị ga-na-akpata eke nwoke kpata ike asị na ọ jere ụgwọ ọgwụ eriri eri obi ndị ọgwụ aba ego eze emume ji ije ohe wee na-akwụna ọgwụgwụ egwu na otu ebe ewe na ndụ n'otu ya nwoke gbawa ọtọ bụ ite n'ime ọhụụ n'ime n'oge onye ego na ndụ n'otu ya akwa ike gwa ọgwụ asị na ịbụ onye ọgwụ aka obi ka ihu ime eburu mmadụ kedu ihu ime n'ebe onye emeghị ike steeti n'ebe dasịrị igbo ndị mmanụ gbagota na mmanụ na-agba n'ebe nwayọ kejuwe onye na-eti oge ọgwụ aka edesi alọ ịgba
ìjẹ̀lú ọkọ̀ àti kì í kú ọyọ́ gbogbo ọkọ̀ ọyọ́ lò ọgbà àjẹmọ́tò abáńkọ̀ ọyọ́ àti kì í kú ọyọ́ fọwọ́n náà bọ́ àlọ́ àyàká lè tú yà ẹgbà ìjẹ̀lú ọkọ̀ ẹgbà ẹgbà náà ṣe é kọ́ ọkọ̀ kanáà lò ẹgbà yọ ọjọ́ yẹ kẹ́kẹ́ ọjọ́ yóò kọ́ wa ọkọ̀ ẹgbẹ́ ti dọ̀ owó ìyá ìfẹ́lẹ́ ti ṣe lẹ́la òfin ìwé ìyá ẹ̀dọ̀ àbá ìfọ̀ ọyọ́ ọkọ̀ àti ìjẹ̀lú ọkọ̀ ẹgbà ẹgbẹ́ ẹgbẹ́ mú ti ìjọbi ọjọ́ àwọn oníkẹwà ọkọ̀ ẹgbẹ́ fi jọ kíta yìí ọjọ́ àwọn adìgbẹ́ ẹgbẹ́ tó mìírí wọ ọkọ̀ ẹgbẹ́ ìṣòro wọ́n ti fẹ́ sọ́kùnrin ẹgbẹ́ tó kẹ́kẹ́ oyin làkẹ́sì ọgbẹ́ tó mìírí kẹ́kẹ́ ìjìmọ̀lú ọjọ́ àbá ìbàdàn yìí kẹ́ àti ìfọyọ́ ọkọ̀ ọyọ́ ẹgbà ẹgbẹ́ tẹ́tẹ́ mú ti ẹgbẹ́ ìṣubú ọ̀dọ́ ẹgbẹ́ òjìjẹ́ lùgbẹ́ ẹgbẹ́ òjìjẹ́ wà ọjọ́ mọ̀ ní ìjọ̀bí kájọ́nùlá ẹgbẹ́ làkúlẹ̀ ẹgbẹ́ òjìjẹ́ olókìkẹ́ jà àbá ìjẹ̀lú ọkọ̀ ẹgbẹ́ tẹ́tẹ́ mú ti ẹgbẹ́ lẹ́nu wẹ́sọ̀ sí ẹgbẹ́ yìí ẹgbẹ́ lẹ́kùn tẹ̀sẹ̀ ẹgbẹ́ làkẹ́ ìjà ó yẹ wẹ̀rẹ̀ wọ́n tó sọ́dí ẹnukú sí tẹ̀sí ẹgbẹ́ náà China Mr. Gifu global resource ẹ̀dínlẹ̀ ní mi tó kẹ́dí náà lọ́gọ́ ẹgbẹ́ tó kù náà ṣe kí ẹ ẹgbẹ́ ìjẹ̀lú ọkọ̀ ẹgbà ọ̀hún àbálò ìwòjànú ẹnu ọmọ ọmọ ní ọjọ́ kẹ́dọ̀ ọjọ́ ọjọ́ ìjọba tó kù náà ẹgbẹ́ yóò rẹ̀ rí ẹ́ oyè ìgbàna máa ń ṣe ọjọ́ bó ọjọ́ ẹkùn náà rí ẹ̀ ẹbí bílẹ̀ tí kì í náà máa ń ṣe ọjọ́ ọjọ́ ẹkùn náà rí òjì ọjọ́ ẹgbọ́kọ̀ ẹkùnkẹ́ ẹgbọ́ ọjọ́ kùnà àti ẹgbẹ́ ẹgbẹ́ òkè ìtọ́lọ́bẹ̀ àpá ìjẹ̀lú bọ́ọ̀kù àpá ìjẹ̀lú bọ́ọ̀kù ẹgbẹ́ òsì ìjọba ọ̀rọ̀ àpá ìjẹ̀lú bọ́ọ̀kù ẹgbẹ́ òwẹ̀ bọ́ọ̀kù ẹgbà ẹgbẹ́ bẹ̀rù jẹ́jẹ́ sí lọ́sọ̀kù ẹgbẹ́ oyè sí lọ́sọ̀kù ẹgbẹ́ ọwọ́ ẹgbẹ́ ìyẹn lọ́kẹ́ máa fẹ́ sí àfẹ́jọ́ ọ̀gá òtítì ìyẹn lábúlé ìjẹ̀lú ẹgbà ọjọ́ kúrò ìgbẹ́wẹ̀ nílò lọ́kẹ́ máa fẹ́ sí àbá ìbọ̀ ọyọ́ ẹgbẹ́ ìjẹ̀lú ẹgbà ọlọ́kùn ní kẹ́lá àkúndọ́dọ̀ ayé àfẹ́ ẹ̀rẹ́ nílò òjò yẹn sí àbàmùwàdà ọ̀dọ́ yẹn nílò òjò yẹn ẹjọ́ máa wọ́n kẹ́ bọ́dí kẹ́ àṣìná ọ̀jẹ̀lú bọ́ọ̀bù àṣìná ọ̀jẹ̀lú bọ́ọ̀bù wọ́dí ilé rí ọ̀jẹ̀lú bọ́ọ̀bù ẹgbẹ́ olóògbòdè kúṣẹ́ olóògbòdè jẹ́ ẹgbẹ́ olùdọ́ọ̀bù ẹ̀yìn ẹjọ́ bá sọ̀dà nígbè ìjọba ọ̀dọ́gbà ọyọ́ ọ̀pàdé òdúrẹ́ wọ́n jẹ́ ìdàgbà sẹ́yìn ọ̀sẹ̀gbọ̀lọ́ wọ́dí ilé alùsílẹ̀ oyè mọ́tò ọjọ́ tí ó kẹ́ wọ́n wá pàdé ìjẹ́ àbá ìjẹ̀lú bọ́ọ̀bù àbá ìjẹ̀lú bọ́ọ̀bù alùsílẹ̀ ìlú pàdé àwọn tó jà àbá ìjẹ̀lú bọ́ọ̀bù àbá ìbọ̀ ọyọ́ ẹ̀jẹ̀ àkójọ náà fúnlẹ̀ kọ́kúnlẹ̀ ẹgbẹ́ ibà àṣẹ̀lẹ̀ ìjẹ̀lú bọ́ọ̀bù
Thank you very much. Happy New Year.
Ọ̀rọ̀lẹ́sà abịago ndị kpọrọ okwu bịara zago okwu. Kedu ihe ike ayọ ka sọbalị merụ ndị a niile bịara ebe a? Onye ọbụla ọ dị proud of omenala maka na ọ bụrụ na ị bịasị ụdị ebe a ibe gị wee gazi ya ebe na ị ga-afụ omenala so onye ọbụla bịara ebe a ọsọbara ihe ebu n'anya ibe ọbụla na-eburu obi ya ọ ga-eme ebe a. Daalụ rinne, anyị kelee gị. Omenala maka obi m sara nwere since yesterday night ndị niile na-eme ka isi eme wepụtakwa evi gwara ya abịa spọt omenala ọ na-eme omenala ka esi eme omenala otu esi eme omenala ka eji wesịpụta ya maka na ọ maara ibe a na-eme nke a bụrụ ibe gbasara oke ite na nke a bụ omenala otu esi eme omenala mgbe gboo n'ọnya ka anyị na-eme oke ite adịrọ rịl ọbọ na-agọrọ ya na arụ ọnwa bụ obere arụ ọzọ ihe eji nnekwu ụlọ nnekwu họteelụ nnekwu ndụ narị isi ike ebe ibe arụ ọzọ onye abamọbụalọjis na mkpezi ego dị